Nekwonu ka esi wee bupụta ozu ụmụazị ịtọ na be nwaanyị kpọrọ onwe ya Ezenwanyi sịkwa na ọ bụ Prphetess. Na bie ka afụlụ ozu ụmụazị ịtọ anụnwa nke bụ na fadị ịnọ kama na mmadụ ịtọ abụrụgo ndị nwụrụ anwụ. Ofu onye n'ime fa na-ekuzikwanụ ndụ na-eku ọnwụ nke bụ na-ebu onye nke ahụ wee gbajebe n'ụlọ ọgwụ. Hei, bịakwanụ ka unu nụrụ ebe njinji anụnwa jiri nke bụ na nwaanyị unu na-afụ ebe a na okwu alụsị dị na bie okwu alụsị karịrị akarị ma egosicha unu ya maka ndị nwe ihu akwụkwọ a. Ụdị agbara nwaanyị a debere na bie nya okwu agwụ, enwelu nke nwaanyị, enwelu nke nwoke, enwelu nke Ezenwanyi, enwelu nke ụka, Chineke nna. Ọ gịnị ka a ya akpọ na ife nke a bikonu? Nwaanyị abụkwa na ọjọọ ka agọ mmụọ amakwa ife gburu ụmụazị a. Ụmụazị anụnwa bụ na be nwaanyị anụnwa ka fa bi. Ụmụazị taa anụnwa a sị na eji fa abụ bido na 6 years wee ruo na 15 years bụ ozu ụmụazị taa anụnwa a na-ekwu maka ya. Wee na-akọwa na ife anụnwa melụ mbọsị Wednesday bụkwanụ Ọgọst 5, 2026 na kọmuniti a na-akpọ Ụmụọgụgba nke dị na Ideani Local Government Anambra Steeti. Na nwaanyị unu fụrụ ebe anụnwa nọọsị na ọ bụ Ezenwanyi bụrụ Prphet bụrụ godet na o nwekwo nke nwaanyị ahụ emefọ nwaanyị bụkwa ọjọọ ka agọ mmụọ na ụmụazị taa anụnwa a na-ekwu maka ya na fa bi n'ụlọ ebe anụnwa nwaanyị anụnwa bi fa na ụmụazị ya bi mana amaazị na ụmụazị a na ụmụ ya ka ụmụ ya ka ọ na-abụ na ụmụazị ahụ adịghọ nne na nna fa gbọtafa ka agwọ ọfọ ya ka emefa deliverant ma ọ ka alụ ọfọ ọrụ mmiri. Unu mara nwaanyị ọchị aka ịtọ ọ na-eme ife niile na akọwabeghị ka amalụkwanụ ndị bụ ụmụazị ahụ kpọmkwem. According to ka nya bụ ife si wee mee na nwaanyị unu na-afụ ebe a na-akọwa na ọ tetala ụla ọ bụ na ụmụazị ahụ na fa etetahụ and na ịmụnọ fa agbachiri agbachi na ụmụazị ahụ nwere ịmụnọ nke fa ebe fa na-alahụ n'ọkụ ya ka etetazi ụmụazị etetahụ wee na-akụ aka ụmụazị ekunyitahụ nke bụ na nwaanyị tibezi mkpu wee kpọba ndị olu obodo wee bịa wee si na windo unu n'anya unu ya afọ nwee ebe gada dị na windo ebe a ka anya gọzi dị gada. Ụmụ okorobịa wee kwụbata wee mepezi ụzọ o wee bụ na ozu ụmụazị ịtọ abụrụgo ndị nwụrụ anwụ. Otu onye ka na-eku ndụ na-eku ọnwụ wee jee kpọọ ndị uwe ojii ma ndị VG ma ndị udo ya achị ma ndị agụ na-eche mba fa juru be nwaanyị anụnwa ma PG obodo ka e wee marụkwanụ ka nya bụ ife ti wee mee kpọmkwem. N'ọkwa ya ka ndị uwe ojii bịazi wee sechaa ụmụazị ahụ ife onyonyo wee see fa ma foto wee sị nwaanyị ngwa na ya mepebe ozi ya niile ka a mara ife dịgasị na ya bụ ụlọ. Nwaanyị wee na-emepe ọ gbachigasịrị ebe okwu agwụ ya ga-agbachi ma nke dị n'ilo ndị unu na-afụ ebe a bụ ndị dị n'ilo mana enwere ndị nke agbachidoziri n'ime ụlọ ndị nke ahụ hei enwere alụsị nke nwoke unu fụ ya ọ dị ka ndị eji agba mgba mgbe gboo nya na-ebu ibu gbaa agba unu fụ ife anya kọtịrị ya n'ahụ ma ugbe na ọkụkọ ma ugbe na ewu ma ọbara ma nya gwogwoti ngwo njuru ya n'ahụ ka ọ dị ife ayịtara na ebe a ga-eji wee na-achụrụ ya àjà akpakala dị ngwo ma ọ karịrị akarị mma etinyenwu nke ahụ n'ihu akwụkwọ maka ndị nwe ihu akwụkwọ. Enwere alụsị nke nwaanyị agbara ịfụkwa nke ahụ nwee alụsị nke mmiri nwee Chineke nna ife nwaanyị a bụkọsigide wee debe na bie ife a na-ajụzi kịta bụ kedu ife gburu ụmụazị a. Nwaanyị na-asa aka ndị mmadụ na-asị ọ na-abụ na alụsị niile ọ dọbara na bie ike n'oru n'abalị agụụ na-agụ alụsị ma ọ na-egbubiri egwu ma ọ bụ ọkụkọ egbupụghị ọrịa alụsị je gụkọrọ ụmụazị rie ka ọ na-abụ na ụmụazị a je were ife edebere alụsị ike na agụụ na-agụfa fa jee ebe ahụ wechala ofe ife rie nwanne ụnụ amarụkwa ka ọ na-abụ na o nwere onye bịa nye nwaanyị ife tii ya tụsatịa nwaanyị debe ụmụazị welụta nke bụ na ụmụazị nwụrụ anwụ nwanne ụnụ amakwa ka ọ na-abụ na nwaanyị jifa wee gọọrọ alụsị amakwa onumo ka ọ nọọ nwaanyị nyere ife valiva ji wee nwụtịtị na ife ndị uwe ojii na-ekwuzi bụ na ofu onye nke anwụbeghị anwụ merụfe ịnọ na-achọ ka azọba ya ndụ ka azọta ya ndụ ka onye nke ahụ kwukwa n'okwu ka a mara ife merụ kpọmkwem marụ ka nya bụ ife ti wee mee na ọ na-abụ na mmadụ mabatara ebe ahụ piwutie fa ka ọ na-abụ na o nwere ife vali ka ọ na-abụ na-ejifa godoro alụsị mana kedu ife ụmụazị na-emebe nwaanyị a ọ nwaanyị a mụrụ fa ka ụmụ ya ka ndị mmadụ kpọtara ka agwọ ọfọ ya ka a chụọ fa ajọ mmụọ ka emelụfa deliverant kedu ebe ụmụazị na-ati wee batabe nwaanyị a ka ọ nọọ ndị ọ tọtara atọ hei ya ka na-emekwanụ nnyocha na nzacha ka m ghara ịtụtakwo nke mma eji wee jee nga dịka ọnụ na-ekwuchitere ndị uwe ojii na Anambra steeti a na-akpọ SP Tochukwu Ikenga sị na fa na-emezi nnyocha na nzacha ka fa mara ife merụ kpọmkwem ụmụazị taa anụnwa ji wee nwụ na-eburugokwa n'ozufa jee ebe a na-echekwaba ndị nwụrụ anwụ ka emefe autopsy
onye nke dị ndụ na-enekwana ya anya n'ụlọ ọgwụ ka enye ya ọgwụgwọ nsọ ka ọ dụhụ ka ọ kọọ ka ife metime na ka ọ dị kịta na-eme nyocha na nzacha na be nwaanyị unu fụrụ kịta na ndị ya utu Ideani gbakọnyụ ka akụtuo ụlọ mụnye ụlọ nwaanyị anụnwa ọkụ amaghị na obe nwaanyị ka nwaanyị abụ onye mbimbi amakwa m na-achọrọ ịmụnye nya bụ ụlọ ọkụ ndị udo na-achị wee gbaa nya bụ ụlọ okirikiri sifa na-asị cherugodo na amụ ụlọ ọkụ na enwezi ka a ga-esi wee mee nyocha na nzacha ọfụma na-enidi nya bụ ụlọ ka e wee mee nyocha na nzacha ma marụkwa na ife gburu ụmụazị a kpọmkwem n'ọkwa ya mere na ndị yutu amụnyeghị nya bụ ụlọ ọkụ hei biko nu onye ka ife ọdụ unu ka ife gburu ụmụazị a donu ife nwa gburu fayara igbu nwaanyị a ya na ndị otu ihe ndị akatikoro ndị ọzọ ọ bụrụ ụmụazị ịtọ ọbara fakakwụ ndụ ka a chọọ ka agụkọrọ na ndụ agụkọrụ gị agụkọrụ n'ofere ofufa chọrọ ego na agba onye nke ahụ chi ya wee jụ chukwu menụ ka azọta onye nke ahụ ndụ ka ọ kọọ ka ife meriti wee mee ụna afụgo ife charị nwa mgbe afọ soro udo na-achị Anambra steeti ụna afụgo ife o ji achụgharị ndị eze nwaanyị na ndị ụka si na fa na-eme arụ onye nke amaghị m nke ọ na-efe na ọ na-efe chukwu ka ọ na-efe ekwentị ọjọọ ka agọ mmụọ ọ bụ Prphetess ọ bụ eze nwaanyị ọ bụ goddess otu onye na-eme ife niile a ikekwa ikporo. You can see we are now marching to the arena where the incident happened. The DPO is here with us at Ideani. The President General of Ideani Development Union is also here. The Nigerian police from Ogidi also here. And the DPO himself heavily represented. So we are presently at the arena where the incident happened. You can see the corpse of the deceased covered. So you can see the tree-like body. Tree-like body. Yes. One after the other. The room is there. You have the seat. This is the room. This is the room where the children. This is where they broke. This is when they discovered that they were alive. They now broke through here and opened the door. So you can see the window where they entered when they found that the children staying inside the house were all dead. So they broke the window and came inside to take the life body out. Where is your key? I believe in her. Where is it this now? So let me see it. Come again. This is the woman in question who's at her place where the children died. Close it. Where is your name? All these cases. All this. Trying to open that.